ụtụtụ ọmanụ nkwọ ọmanụ asị nkachite abụ nkwọ kwọtara anyị ihe ọma asị na ị ga-ejere obodo n'ara obodo asị m ihe ọma dị n'elu ya dara anyị na ọdịnala ya kwuoro anyị ome ka ụwa were anya fụ ya onye si ihe anyị ji wee nọrọ anyị nọgbu onye anwa onye si ife anyị ji wee dịrị anyị dịgbuo onye anwa onye fụrụ anyị lụta nwa ya nwụrụ anwụ ọzọ anwụzi na amanya nwa nwụọ ise ewebedogobelu nkesị ibi ebere ya gosi ebe ọ ya ebe ọ bụrụ na ọ gosiri ebe ọ ya ebe asị m nkwukwa ya anyị gbuo n'ihu anyị ebute mma anyị gbuo n'azụ anyị bute mma anyị gbuo n'aka nri anyị bute mma anyị gbuo n'aka ịba anyị bute mma asị m na anyị ga-asụ ka afịa na ya ma na ka afịa onye chụba anyị ya daa onye gwọrọ anyị ọgwụ ya saa n'ọnụ ọ sachara ọnụ ya nwụrụ asị m onye zochie ihe ọjọọ ya eme anyị ya ma onwe ya asị na ị ga-eri ude si ihe ọma na-eme na be ndị ọzọ ya mebe na be anyị ise aka m bụkwa onye nke gị Eze-Ana Ugochi tubelu na oraifite na Anambra steeti bụkwazị onye isi nchụaja Ugochi tubelu Odinana temple nke na oraifite anyị na-agba afa mmiri emekwazi ọrụ mmụọ dị iche iche abụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. A sị na nkwụta ya gwụtara gị nwa na-ene m anya onye ọma na-ege ntị ihe ọma ma kwụpụrụ anyị ihe ọjọọ ise tata bụ nkwụ ejegori na tempụl jego ọfụ n'isi ndị enyi m niile na ndị enyi tempụl anyị niile ndị niile anyị na-alụ ọrụ mmụọ dị iche iche ihe dị iche na Ugochi tubelu na tempụl wụ na anyị na-aga ọfụ na-aba akị ndị niile anyị na-alụ ọrụ mmụọ dị iche iche ọp kwa ụbọchị ọbụla anyị na-eje na tempụl chụọ àjà ka chiri mmadụ n'isi ndị niile bụ ndị enyi anyị na ndị niile anyị na-alụrụ ọrụ na ndị niile na-eme ihe asị mee a gwara gị na enweghị ego abụrụ the end of everything. If you don't have money tinye ọnụ dị mma wepụta time na-aga ọfọ for 21 days ka egwu ọma gụbara gị ọfọ ahụ kwụrụ sị gụba for 21 days na anyị nwere lot of testimonies on daily basis kebe isiokwu na ịma ajụ ọga jụ ọchịcha enweghị ego eji achụ aja ike ịga ọfọ dị gị mana ọ bụrụ na ị nwere ego eji achụ aja ike eji aga ọfọ adịrọ gị nwanne ịma na nsogbu gụrụ too much ịma na ya village people they responsible for your challenges because ihe na-eme gị ama hapụ n'oge ịghọtara ya o nwego ọtụtụ ndị mmadụ ndị nwere ego ha gọba ọfụ ego egwu ọma gọba n'ebe ha nọ taa ụfọdụ n'ime ha enwego ego rụọ ọrụ dị n'ụzọ ha ma na-enwe aṅụrị ịghọtara ya so nke a bụ ofu agụọna m ọfọ n'isi ndị enyi anyị niile ndị na-achị ihu na East na-aga ọfọ na-ayọ ka ha keta oke kwa ụbọchị n'aja na ọfọ niile anyị na-agọ n'Ugochi tubelu na tempụl kwa ụbọchị kpọkwazi ọfọ na isi ndị na-abụ ha ndị na-eche onyonyo anyị ha tụsara ya ndị ọzọ maka na ihe ọma mere ofe onye ama ezu a sị na ọmaka ga-emere gị anyị agụgo ọfọ dị iche iche n'ụtụtụ a sị m let there be course breaking, let there be open doors ka ihe ọma bido mewekwa n'ọdịnala bụ ụzọ ndụ ayọrọ m ndị egede na ndị mbụ Chukwu okike nke pụrụ ime ihe niile ya gọziwe ụmụ ọdịnala ka ndị na-arụ ụka wee fụnanya ka ndị na-arụ ụka chee na mmadụ bata n'ọdịnala ọ bụrụ ogbenye ọ bụrụ eziokwu ha si binyebe ndị niile na-echigata ji ezi obi na-echigata n'ọdịnala si binyebe ha ike ka ha lụwa manshọn gbawa ụgbọala gara ọnụ ka ndị nọ n'akụkụ na-arụ ụka ka afụ n'anya ka a maa na ọdịnala bụ ụzọ ndụ chigatakwanụ na mgbe gburugburu na ndị ọdịnala na-agba ọgaranya eziokwu na mgbe anyị nwere ike isi na ọ bụrụ houses and cars ka eji ama ọgaranya ma na-eji ụba nwaanyị di ji ọba ji onye nwelụ na sheep and cattle onye ahụ nwelụ eji ama ọgaranya mgbe gburugburu ndị ọdịnala gbara ụba gba ọgaranya nke bụ na mgbe a na-agba gị na ụfọdụ ndị mmadụ nwere ego wee sụpụta ụmụ ha na mahadum so ichezi na ọgaranya mgbe gboo ịghọtara ya
mgbe gboo ana m agwa gị na ndị Igbo ndị ọdịnala enwe ego maka na ọdịnala bụ ụzọ ndụ. Once you align with your ancestors, ezumezu mmụọ gị na ha so, ha gọzie gị ịhụnanya maka na ndị afụrụ anya Chukwu okike onye ihe ọma niile si n'aka ya ga-abịa, ọha na-agọzi mmadụ na ndị ezumezu mmụọ niile na-ejere Chukwu na mmadụ ozi. Ihe nji maka ịbịa tata bụ the importance of sacrifice and the importance of mmadụ iwube Okuku Agwu Awele. Yes, onye nchọ ka nkọwa akụwago n'ọdịnala step by step ihe ị kwesịrị ịma etu ị ga-esi wee align yourself with the entities of power si na-agba ụgwọ ezumezu mmụọ niile gị na ha so, imesizie ya ewubere Okuku Agwu. Maka na ekwuru m sị ụbọchị m kọwara maka agwụ sị na onye ọbụla nọ n'ụwa nwere agwụ, kamazi na o nwere ndị agwụ ha karịrị karịa nke ibe ha. Akọwara m ụbọchị akọwa sị na o nwere agwụ nka na ụzụ, agwụ eji azụ ahịa, agwụ ahịa. Enwere agwụ amamihe, enwere agwụ ndị ọka mmụta, nwa agwụ ndị dibịa ma ịkpọrọ ha physicians, ịkpọrọ ha the herbalist, ndị aka ha bụ aka ọgwụ niile, call them pharmacists, and so on and so forth. Enwere agwụ, mana inwe ike hazie ihe dị n'ụzọ gị chịkọta agwụ ọnụ, agwụ akwụsị ịghasara gị ihe. Agwara m gị na where you are today is because you have not done the right thing consistently enough to create result. Mana ihe a na-achịkwa tata bụ Okuku Agwu Awele. Ị nwere ike ịbịa n'Ugochi na temple sị na ị chọrọ ịlụ Okuku Agwu Awele ka ị rụọ ọrụ gị. Ịghọtara ya? Ihe niile nwere processes anyị na-akpa n'ala wee kpa n'ọfọ, because ihe anyị na-eme n'Ugochi na temple abụrụ ọgwụ atọ. Adị m agwọ ọgwụ. In fact, ọ bụrụ na ị chọrọ ije gwọ ọgwụ ego ma ọ bụ ọgwụ igbu mmadụ, count me out. Eze-Ana Ugochi tubelu bụ nnukwu onye nchụaja. My mission is to do sacrifice, chụọ aja ihu ọma, intercede on your behalf, bụrụ the mediator between you and making peace with your ezumezu. Intercede on your behalf ka iwe ha dị ọkụ n'ebe ị nọ ka oze ọnya my mission. So ihe m na-ebu ụzọ eme wee bịa agbara gị afa, mmalụ mmụọ dị iche iche na-ewere gị iwe, mmalụ mmụọ dị iche iche ị kwesịrị ka gị na ha mee udo. Na ọ bụrụ na anyị gbachazie afọ a chọpụta mmadụ na ngwurube nna gị ngwuru ebe emebiri ihe ndị gboo debelụ, nnenechi ihe niile ihe ndị a ka ọ ga-abanye n'isi ya, anyị wee mmalụ ka anyị ga-esi were na align gị with entities of powers gị na ha so mee udo, bidogoro na chi. Maka dịka si kwasị m n'ọgwụ chi bụ ụzọ. O nwere ndị ị ga-eje na nke ha ya alụwalụghị ọlụ wite ata alụghị chi, anyị adịghị eme ya n'Ugochi na anyị ga-first of all align with gị na chi gị, ka ọ ga-abụ ọlụ ọbụla a ga-alụghị chi gị ga-ebuterịrị ụzọ. Ịghọtara ya? Ka o wee gazie align gị na chi gị, align with your ancestors, align gị na ya. Ọ bụrụ na o nwere mmụọ nọ na ngwurube nna gị echukwara echukwa, align gị na ya. Ọ bụrụ na o nwere mmụọ ikwu nne gị na-agbawa ụgwọ, ma ọ bụ mmụọ ọbụla sochie onye ụwa gị, ọ bụ mmiri, ọ bụ alụsị, align gị na ya. Mee udo etete gị na ya. Anyị nene ma o nwere ndị amoosu na-aghasara gị ihe, the negative energy. Anyị na-eche ha, anyị nene ma o nwere ndị akara oghere, ndị niile ndị ụka kpọrọ evil spirit, ndị niile bịara n'ụwa mana ha ebiri ndụ ma ha akụtara ọrụ ha. For that na ha enwere achieve why they came here on earth. They now swore that none of their mate will achieve anything. Ọ bụrụ na ndị dị etu a na-esendịrị negative energy, anyị mee udo ka ejie ha etewere onwe ha. Anyị gbaratazie nene ma anabe nna gị ana na-anụ ọkụ, enidi ka a chụọla anabe nna gị aja
ka enwee chidimma ka ngọzi bidokwa. Nene ma ngwurube nna gị ngwuru ebe emebiri ọfọ ma ọ ebe emebiri ihe ọdịnala o wee na-enwe mpịawa azụ. Ghọtara ya? Anyị mechaa anyị nene ma gị na ndị mmiri kere enwekwa cordial relationship. Ghọtago? Ọ bụrụ na iwe onye mmiri enwe cordial relationship, ọ bụrụ na inwe spiritual spouse, enene ma gị enwekwa cordial relationship, align ụnụ ka enwee udo. Ọ bụrụ na emesịa ya, then anyị nenezie ma o nwere chi dị mma dị n'ụzọ gị, ihe a ga-eme ka idewe ude. Maka na dịka nna si ekwube na adịghị ka ibe nwanne ọ na-agụ akwa. Anyị nenezie ma o nwere chi dị mmadụ n'ụzọ gị. Ọ bụrụ na chi dị mma adịghị, anyị chọọ ka anyị mara ihe butere na ya bụ chi dị mma dịrọ. O nwere negative energy ọbụla dịka alụ dị n'ụzọ gị bụ ogbochi wee nye ngozi gị. Anyị nene ma o nwere ihe so iyi ụwa gị, then nene ma o nwere ihe dịka ọgwụ agwọrọ agwọ sent by man as negative energy to block your way. Nene ma o nwere otu mmadụ gbara gị ma ọ bụ otu mmụọ gbara. Nene ma o nwere mmụọ edunyere ozi ka o mebiere gị ihe. Ọ ihe ndị a ka a na-akpọ a na-anakpa n'ọfọ. Mana o nwere ndị aghọtara how things work. They want ihe niile to happen today. No. Now, ihe ndị agụ ha emere ya line. Mana how long ọ ga-anọ ka egwu ọma wee gụwa n'ebe ị nọ dependere the aligning forces. Because ihe anyị nọ na ya intercede in all the ezumezu. Mmụọ niile a ngụsị kịta ka a na-akpọ ezumezu. They are ihe niile entities of powers that follows you. O nwere ndị ọ ga-ahụ imechara ha line within days. When they was mgbe anyị na-eme the alignment within days, enwe testimonies. When they were within a week, when they were weeks, maybe 2 weeks. Ngwa ndị ga nwere ike ịnọ na a month. All depend the aligning forces and how difficult some of them prove. Mana nke bụ eziokwu na no matter how difficult ụfọdụ n'ime ha iwe ha dị n'ebe ị nọ, anyị maka anyị si epe etigide ha megide ha, kwewe ha nkwa dị iche, chụwara ha aja dị iche iche ka iwe hazie ka ha wee nabata aja, mara na whatever ọbụla i mere oge gara aga bụ a thing of the past, maybe because of na amụrụ n'ụka ọbịa akọwara ọrụ gị ọfụma. Somebody must intercede on your behalf. That's what I'm saying. Onye ama mere intercede on your behalf nọka onye na-agba ụkọ n'etiti. Onye ga-asị na ha nwa na-ewere gị iwe ọkụ na-asị na nwa a emego mpụ na ọtọ nọ. Ọ mmadụ ga-anọ n'etiti winge na ha wee sị biko aka anyọ biko na-etu ochi gatagara azụ si nabata ya dịka nwa natara na akụ nne ya n'iyi ka emeziere ụzọ maka na adịkwa nke ibe ọ na-egburi obi. Ịghọtara ya? Ọnya ka onye ụkọ ji wee nọ. Dibịa nna alụ nọ more of nnukwu onye nchụaja. Ịghọtara ya? Dibịa nna alụ bụ dibịa maka ihe ọma ibido ka mewenụ ka enwee udo, chụba aja. O nwere ihe na-ebupụ mmehie amaghị eme ka ịchụ aja. Ịghọtara ya? Nke a bụ ihe ọ ya bụ anyị mesizie anyị ma na-elugo ọrụ dị n'ụzọ gị pụtara n'afa gị na anyị gbachara ụdị afa. Ihe ọzọ anyị ga-emezi iwu anyị chịkọtazi ihe niile gbasara gị. Ọ bụrụ na ịbụ onye alụgolo ọrụ, anyị lụgolo ọrụ, ma ọ bụ na mmadụ ọzọ alụbugolo gị ọrụ, anyị gbaala gị afọ. Ọ bụrụ na ọrụ ndị ahụ ọlụlụ gara bịa ka anyị rụọ ọrụ ịchịkọta agwụ niile so gị. Etu anyị si eme ya bụ arụsị alụ ọrụ dị n'ụzọ gị, anyị kpọọ agwụ niile, agwụ ikwu nne gị ha, agwụ ikwu nna gị ha. Chetakwa na o nwere mmụọ so your lineage from your mother side, great the same thing with your father side. Then ha niile bụ ezumezu mmụọ so your ancestor, call them anything. Ihe niile ka a na-akpọ ezumezu. So mgbe o nwere nụrụ the language ezumezu is nchịkọta all the forces and elements that follows you. So ihe anyị na-eme bụ anyị chịkọta ha niile awesị ha na taa n'oke afọ Ifeanyị
onye Ogbobi Ọkụzụ na Anambra Steeti atụka mmalụ na taa na o mezugbo ihe niile unu chọrọ ka o mee site n'ihe pụtara n'afịa. Mana taa na m na-ekwu dịka onye na-agba ụkọ na onye nchụaja na unu niile na-aga achụjuru unu aja nnukwute ebulu, chụọrọ unu aja dị iche iche, aja nsuru ọkụ, aja mbuli elu na aja ihu ọma, all of them put together, na anyị ga-achụzie ka anyị chụọrọ unu unu niile jikọ aka ọnụ wee gọzie onye a na-ekwu maka ya. Then ọ bụrụ na anyị chụzi aja ahụ, anyị akpọkọta ha ọnụ. Gaiji aja ahụ a na ọgba ndụ agha anyị na-enwe ya na isi onye anyị lụrụ ọrụ ya wee Ifeanyị Okafọ, anyị wesịrị oke na taa ka anyị na-achịkọta unu niile n'ime okuku agwụ gị, maka na ụfọdụ ndị mmadụ amara ọbụla ka ị na-echukwa chi gị ka ị na-echukwa agwụ gị maka na agwụ bụ mmụọ na-apụ apụ, kpatara na mgbe a na-alụ agwụ a na-enwe enwe okuku agwụ, enwe ọpụpụ agwụ ya na mbata ya. Agwụ spirit nji wee gwa gị ụbọchị m kwara gbasara agwụ na agwụ bụ mmụọ so onyinye amara ọbụla mmadụ nwere na ndụ a, and onye ọbụla na ndụ a nwere onyinye amara enyere ya, kama na o nweziri ndị nke ha ka wee dị ude karịa ibe ha. So ihe anyị ga-eme we store all ya agwụ n'ime ya bụ okuku akpọrọ okuku agwụ. Ebe a ka anyị ga-asị ha bido taa na ụlọ agwụ ikwu nne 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 ikwu nna nna agwụ abụna agwụ ọbụla sienu dịka nsi ụbọchị gosiri gbasara agwụ agwa m ndị nwere m agwụ mmiri, agwụ elu na agwụ ọfịa and the rest of them. N'ọta ka anyị na-agbakọta ụnụ niile ma agwụ ya na-eme ụnụ install n'ime okuku agwụ a, n'ebe a n'ime agwụ okuku a ka anyị ga-anọ wee na-achụrụ ụnụ aja. Ma bido taa ụnụ aghasazikwa n'arụ Okafọ Ifeanyị ihe ọbụla, n'ebe a ka ọ ga na-eme ọnụ ọbịa gbuoro ụnụ bụ agwụ ya ihe, onye achụpụ n'ibi ya, ụnụ niile ga na-erikọ, emechaa agba ha orikọ, nke pụtara na ị nwere ike ị na ebe ahụ gbuoro ha ofu ebulu ka ha debe ude, ka gị nwa na onwe gị onye alụrụ ọrụ bụ Ifeanyị Okafọ idewekwa ude ịtara ya. So etu a ka ọ dị. So ọnọdụ ka inye the anchor all your forces, mana before eme nke anyị egbutu setụrụ ọmachi ụmụ ha niile anọrọ in agreement na tata Ifeanyị Okafọ Ifeanyị na o mekọtaghị anyị dị afọ ka anyị jikọzie aka ọnụ wee gọzie ya. Ifeanyị Okafọ na ọnọdụ nke ga na-ame ọnọ dipendị ka ihe ọma si emeri ya, dipendị ka agwụ ya si achụtara ihe ọnọ ọbịagbuoro ụlọ anụ idewe ude. Ihe m nwa Eze-Ana Ugochi tubelu na-eme, mana agwụ na-apụ apụ gatara ya. Ọnya ka m na-achọ ịkọwara, ọ bụrụ na ịbụ onye lụgoro ọrụ dị n'ụzọ gị, ndụcha ọrụ dị n'ụzọ gị, echefukwana eji wee weta ya into conclusion n'ime okuku ka emee ya stọọ. Ebe a ka ya na wee na-achịkọta ya na-echukwu ha niile, ndị egede na ndị mbụ ezumezu niile, ka ude gị wee na-ede na mba niile gatara ya. Onye anụmaten chọọ ka nkọwalụ gị ụbọchị taa ụdị etu a ịmana ị nwere ike continuous maintaining ya ezumezu gatara ya. Maka na arụchalụ ọrụ mmụọ dị iche iche, o nwere ndị bụ continuous maintenance gatara ya. Mana igbukọta ha niile install ha n'ime okuku ha na-erikọ, ị nwere ike iwere ugboro ha ebulu maka ha niile idewe ude na-afụ n'anya na-abụ ịgbakọna nkịtị na-echukwa ihe dị n'ụzọ gị ka i wee ewe na-ebuli gị elu, maka na onye kene Sọnị ekene ya na-enye mmụọ ihe, na-egburu agwụ ihe, agwụgwụ oke ihe,
onye ọbụla na-ahazi agwụ ya ihe adịghị eme ya. Ihe ahazi agwụ chi gbasara ihe gbasara chi gị, hazizie agwụ so chi gị, agwụ so gị nụ, chịkọta ha niile ọnụ, ha kwudoro gị ka nka na ihe ọma niile agha dị na ya lineage ka o ruo gị aka. Ya mana ọ bụrụ na ị nwere ego, nwere ihe na-agwa ndị, mana ọ bụrụ na ị nwere ego, gbuoru chi gị anụ kọwa ọfọ for 21 days. Ọ bụrụ na nwere ike, ọ bụrụ onye nwere ego, anyị nwere ka gbasara ya afa. O nwere ike ọ bụrụ ụzọ ihe 8 pụtara n'afịa, ma ụzọ ihe 7 pụtara n'afịa, ma onye ọbụla. Then ọ bụrụ onye nwere ego ha niile same time, o nwere ike sị ka ị lụọ ịbụọ ma ọ bụ ịtọ dị very important. Arụsiziere ịbụọ ma ịtọ anwa dị important, nwere ike chụọrọ ya aja ihu ọma, yozie ụmụ mmụọ niile ndị anwa nọ na-eso ya agba ya ụgwọ, ndị echukwara echukwa, ka iwe ha dajụọ. Ha jikọ aka ọnụ ka aja ihu ọma a chụrụ gị, ka ihe ọma mee, ka ị nweta ego, ka e wee chukwapụ attend to ọda mmụọ ndị ọzọ na-agbakwa ụgwọ ndị echukwabara. Mgbe ị chukwachaziri ya, ọrụ Okuku Awele, Okuku Agwu Awele, ọ ihe mkpọrọ ya, gata ihe m kwuru, Okuku Agwu Awele, ka ị wee debe ude. Maka na ihe ọzọ dị mkpa na ndụ a, ịchụkwa chi gị na ịchụkwa agwụ gị, very important. Mana nke a dịzi bụ na-edu ude, bụ na a ga-akpọkọta ihe niile so gị, agwụ niile so gị na mmụọ niile so gị the one place, na-ejukwa ha. Daalụnụ. O nwekwa ihe ọ bụla ịghọtara na ihe a nkụzi taa, maọbụ ihe nkụzi gboo, maọbụ ihe ọ bụla gbagwojugo anya n'ọdịnala Igbo, send the other message 08057837672. Ọ WhatsApp nọmba Eze-Ana Ugochi tubelu na oraifite. Baham, aga m enyere gị aka. Echefukwana, ọkwa dị mkpa n'ụbọchị ụka ọbụla bido na 8 to 12 p.m. ọ mgbe anyị ga-eme counseling Ugochi tubelu na temple. Ma iweda ma iwe onye ụka, ma nke ikwe na nke ọbụla ikwe, mana ọnọdụ ịnọ na-agụ akwa, ịlaika ọzọ ihe na-eme, chaachị ya book a date with me. Ihe njisi gị book a date with me wụ, achọrọ m ka ị bịa, achọrọ m ka ị nwee greater number than ihe m nwere ike imewe attend from Sunday 8 a.m. to 2 p.m. ọ bụrụgo time set aside nji afụ ndị mmadụ nye ha counseling. Nyecha ha counseling ndị a ga-ekwubiri okwu n'aha Chukwu Okike, onye ike niile si n'aka ya bịa, kwubiere ha okwu. Ọtụtụ ndị mmadụ na-enye testimony, anyị kwubiere ha okwu. Ndị anyị ga-eme anointing, na-eme ha anointing. Ndị anyị ga-ete oil, na ndị anyị ga-ekwubiri okwu with favor powder, na ndị anyị ga-enye ma cleansing water and so many other things. Ihe nsọgasị, kwubiere ha okwu. Ije gọwa ọfọ, anyị join ya na ịga ọfọ, ka egwu ọma gụwakwa n'ebe ị nọ, anyị mere ya. So ụbọchị Sọnde abụrụ ụbọchị anyị ji achụrụ mmụọ aja igbu ihe mme, ọsọ ịgba afa ụbọchị eji alụ eme counseling. Mana any other day, Monday to Saturday, anyị ji ụbọchị ndị dị etu a achụ aja ihe mme dị iche iche. Asị nke ọma ka meere gị, unless ga enwezikwa emergency, serious emergency, yes, we can do that. Asị nke ọma ka meere ụnụ. Ugochi tubelu na temple is here to help you. Ọ bụgoro na ị nwere ego, ibezi na arịrị. Ọ bụrụ na ị nwere ego, mana ị nwere ego moto iyi eji wee bịa ụlọ Ugochi tubelu na temple, bịa aga m ekwubiri okwu. My mission is to help people live better life. Maka na ọ bụrụ na igwe m aṅụrị, ezumezu mmụọ kpọrọ m ọrụ na Chukwu Okike nke pụrụ ime ihe niile ga na-agọzi m, maka na m na-enyere ndị mmadụ aka, na-azọpụta ndị nọ n'ihe mgbu, ndị obi ha dị ọcha. Mana ị ga-enwe clean heart and ready na ikwetago na ị na-achịtego n'ọdịnala, ka mmụọ ndị nna nna aha wee nye aka wee gọzie gị. I said, let there be breakthrough, let there be cost breaking, let there be mbunienu, let there be
favor ka mmụọ nke na-ejere Chukwu na mmadụ ozi, all the elemental beings and mystics and entities of powers ndị na-ejere Chukwu na mmadụ ozi gọzie onye ọbụla na-ege onu ma mee ka enwee chi dị mma. Ana m ayọ nke n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ya gazie n'ọfọ. Ekele dịrị onye ọbụla taa. Abịa nka nkọwarụ ihe ị kwesịrị ịma gbasalụ Okuku Agwu Awele. Ọ ihe ị kwesịrị ịma mgbe ị rụchara ọrụ dị n'ụzọ gị. Anyị chịkọta agwụgwụ niile mee ihe install n'ime okuku. Ị na-achụrụ ha aja maka mbunye elu, aja ihu ọma, aja ebunu ka idebe ude, maka na adịghị ka ibe na ọ na-agụ akwa. Echefukwana ịchụkwa ụmụ mmụọ nọ n'ụzọ gị ka ha gọzie gị. Where you are today is decision you make long time ago. Do the needful ka ịpụta ihe. Ya gazie.